See, I didn't coach it. Now I got it. You can back pocket up. Where can it is? Get that nigga. EZE-ANA Ugochi tubelu. Welcome, man, oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu ọnwa m chacha. Ndị okenye dịga anyị from the back, ndị ochie eli anyị from the back. Fada sikara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka dịkwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe, EZE-ANA si n'ọma mme. Ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwana m n'ụbọchị taa n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Ka ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị bụ taa bụ izizi ha na-afụ m, I'm so happy today for two reasons. All ka I clock I will 5,000 subscribers na YouTube. You know what it means. And then because in the for the movie and this and also oraifite. Yes. One night okay. On a mmemme EZE-ANA Ogbuefi. So all ya bunye ndị ize Ogbuefi taa. No be small thing. So I want to just na ọgbakọ ọdịnala. Messi ba jebele ya. Yes, maka man no no be small thing. So I'm so happy. Yes, abụ m onye isi nchụaja Ugochi tubelu na temple. Abụkwazị m onye isi nchụaja n'ọdịnala Restoration Prayer Ministry. Na ngalaba anyị ji ekwubiri ndị mmadụ okwu, ọ na-abịa every Wednesday na temple anyị. Distance abụrụ ebara ya, ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo na-eketa oke na ọfọ na ekpere na okwu anyị na-ekwubi ụbọchị ahụ. Nke ọzọzi bụ abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. So isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ the importance of
keeping the natural laws that governs the universe. Nke bụ eziokwu bụ na enwere natural laws that govern the universe. Anyị ga-emepe anya taa. Bandage will fall from your eyes so that you'll be able to see clearly on how things work. Anyị jikwa airtime. Airtime anyị ga-eke ndị mmadụ. Anyị ji Airtel, anyị ji Glo. Ọ bụrụ na anyị mechaa introduction, oge ruo anyị ga-akpọrọ onye airtime. That airtime is only for my fans only. Then echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa November bidoro taa. Anyị achụgo aja na temple since morning. Emesịrị m ya wee bịa saa ahụ wee kwado maka program a. Ndị niile sonyere anyị na aja only ga-enweta the videos aja dị iche iche anyị chụrụ na ọfọ niile anyị gọrọ n'isi ha later today. Ọ bụrụ na mmesịa nwere m programs mmemme today mmesịa ya then mma forward those ka ya bụ mmemme si malite taa. Echi niile anyị ga na-agụkwa ọfọ na temple wee ruo n'ụbọchị 19th anyị ga-achụkwa aja dị iche iche gụọ ọfọ dị iche iche. Anyị ga-esekwa ya forward ọrụ ndị niile sonyere anyị only. Ka anyị gama n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Nke bụ eziokwu bụ na gee ntị nke ọma. I can tell you for sure something must change. Any negativity in your life, if you can only pay attention to ozi nji wee bịa n'ụbọchị taa. Maka na ọmụọ si mụzi ozi taa. Maka na ndị mmadụ na-aji aka ha na-akpọdo onwe ha n'obe. Today's message must change lives. So he nwere ike imedebelu onye fụrụ n'anya bụ to share the button, touch the share button. Ka onye ahụ ike nụrụ from the horse's mouth. Invite your friends and well-wishers. Maka na a life-changing topic ka anyị ji bịa taa. Ihe m na-achịkọwara n'isiokwu anyị ji bịa. Mana mma like and digress a little for you to understand. Mmejikwazi ihe ma wee marụ atụ ihe maghị. Ụfọdụ na-ajụ m ka ihe kpatara nji ekwu Bible. Yes, it will interest you to know that I was once a Bible scholar. Yes. Anọkwasị m n'otu dị iche iche anọ na Bible Society. Nọkwazie na charismatics. Catholic charismatic, yes. So, enwere m vast knowledge of Bible. I have read Bible 3 good times. That is Genesis to Revelation. 3 good times. So, enwere ọtụtụ ihe mma dị na akwụkwọ ya bụ akwụkwọ akụkọ a akpọrọ Bible. Ihe eji wee mụta ihe ịmaghị mana eji nwa ya wee na-alịpụta. Yes. So mmeji ya maka na ama na greater percentage of my audience has come across Bible in one way or the other. Therefore, akwụkwọ a ka eji wee rie ndị be anyị front and back. Therefore, mmesi n'ihe ịma wee marụghị atụ ihe ịmaghị. Maka na ọ bụrụ onye amara ebe ọ na-eje ochebe and onye amara ka esi n'ozu ọchị ebe ọ nwere ike isi n'ụkwụ wee gbawa. Gee ntị ma gee ntị nke ọma. The Almighty Father, the creator of the whole universe, after creating the entire universe, all on his throne. Maka ndị n'ime ụnụ na-asị na ebe ka anyị ga na eluigwe ka anyị ga na eluigwe bụ ụgwọ na eluigwe bụ ya target. Sorry, you will be disappointed. Nke bụ eziokwu na the throne of the Almighty or the beyond human comprehension. So there is no way, because you are a spirit, you don't have anything, you can never withstand the throne of divinity. You got that? I want Genesis. Na Chukwu okike kere elu ka ana, that is created heaven and
earth. It is your way. You want to ask anybody in thinking that Chineke on anywhere. Create no when he created heaven and earth. If I never had a target, I can't, over ever on it. After creating the entire universe, do you know what he did? He created his servant, the overseers, the caretakers, people that will oversee the activities of this gross material, the earth. He first of all created the elements. Magana gwara anyị na mgbe o kechara elu ka ana, na the surface of earth is filled with waters. Go and read your Genesis. Or say that more chukwu na-agagharị n'elu mmiri, Spirit of God is upon waters. Can you see now that the elements and the entities of powers are here before you? O wee sị ka anụ a na-akọrọpụta mmiri wee shift to one side, wee dry land ọkwa eziokwu. Achọrọ nka si na data na Ebuka story wee kụziere gị ihe taa. Bandage must fall. Now, if na those ikwetago na n'onwere ụmụ mmụọ ndị nọ na-agagharị na-agagharị ndị nọ na mmiri ọkwa ịma maka gọvanọ asị what are the water sprites? What are the mermaids? Ke maka ụmụ mmụọ ndị ọzọ. Here man is only a mystery to you and not God. You know, now, if you are more of Weber before Monagi, in one idea, or we created all the animistics. I'm going to get the animistic realm is closer to this gross material than spiritual. So the animals, the trees, all the entire creation, they are here before man. And the elements and entities of powers was in charge, taking care of the entire creation before man was created. God go Genesis chapter 1 verse 27. Or say that when man was created, one man was given a mandate, an assignment. What man must do. Or say, now what Genesis 1:27 or say, now man was given a charge to rule and dominate because man is from spiritual. Yes, to take care of those natural things, the entire creation, the plants, the animals, because those animals are lesser than man in spiritual ranking because they have the animistic realm while the spiritual have the spiritual realm. So we are higher than them. So we are given mandate to take care of those animals and trees and whatever. To dominate, to rule, to maintain, to take care. When they say procreate that was a motawa. Kaimu wa. Called it better than we met it. So we are given mandate to nurture and everything to make sure that things move from step to step to betterment. That is why one of the reasons why man was created. We are given charge. Whether you are really doing what you are. You know what I mean? Now, created them. We are experiencing poor network. Network is bad. However, we'll continue. Just give me just a second. So, however, we'll continue. Network is bad, but we'll continue. What am I saying? They were here before us. Where their work is to serve the Almighty. However, by doing their work, they normally come across man.
some of the elements are in charge of weaving, taking note of your good deeds and your evil you committed. You understand? They take records. They are the ones that will recommend you for promotion or for punishment. Do you get? The karma is part of it. The one that is in charge of taking note of whatever you do and make sure you receive what you actually deserve. Don't forget, read Galatians 6:7. God can never be mocked. Whatever you sow is what you reap. So those that Jelukechuku, the church people call them so many names. But not in an eye or hand that Jelukechuku, all have to make sure that there is harmony in the entire creation. So if you are in their good book, if you are living life worthy of emulation, they will recommend you for good days. Make sure you build what I call PR, personal relation with them. And they can only achieve that by living a good life. Because garbage is garbage, and whatever you give to nature is what you reap. But what is happening on earth today? Because people don't understand how things work, that is why they are running into problems. Hosea forces. My people are suffering because of lack of vision and knowledge. You are suffering because you don't understand the importance of aligning yourself and building good relationship with those elements and the entities of powers. That's why you're suffering. Do the right thing. Build harmony with them. Believe in me, it will be better for you. They will always warn you if there's any challenge ahead. But because you ignore them, that's why they abandon you. To your attempt, O Israel. Let me give you an example. One of the 10 people are doing nowadays. I wonder who does that. How come we get to this point? Let me use an example. Let me use Jesus as an example. Show me anywhere in that allegorical story called Bible where Jesus said, ask the spirits to die. Show me where the spirit was commanded to die by fire, by force. Show me that place, I will give you 100,000. Show me the quotation where Jesus used his mouth. I say, yeah, Jesus, yes. I don't want you to start telling me about disciples and this. I'm talking about the master, your master, yes. Show me anywhere he said that those spirits should die by fire, by force. He were 100,000. To the best of my knowledge, the last time I checked, there is nowhere in the Bible Jesus made such a statement. You know why? Because he understands how things work. For me, you are seeing Jesus as Lord. You are God. I'm seeing him if the person the painted picture that as the rabbi to the Ndanyare. Yes, he's a messenger. In each race has their own messenger. When I was in India in year 2003, they have their own messenger. That's the rabbi. Don't forget, there was a man called Buddha in India. He helps his people. Every race have their messenger. You understand? Even the olden days, and when the prophets, the Israelites were here, even Nanibo. John Nagi, I want to Nagi 80 years. John Nagi, Ndana, Ogana, Kwamoma. Nanibo. Then I got now one on them month beforehand that this calamity or goodies are about to come to the town. People can them mad Mezian to her, Mezios to her. How we can stand there a better chance, he benefit whatever good that is coming. All the Naniba.
the prophet of good, they are there. Man, again, we have bastardized everything. Here na check one again. O wherever Jesus again spirit die. Whether that spirit is working for your good, or that spirit is working to discipline you, or the spirit is working for your downfall. Yes, no, the Nanibo we recognize the fact the spiritual name, you only go metaphysics, you got that the spirit, the white and dark. Yes, you need to cook and work and hook and wunye. But I didn't work here, Cavan. You got that, yeah? Because the work I was let there be light. Ekelo yeni not okay na wunye. Now, the angel of God for the light region, don't all have what he had. When they all have iweta, you open nature, they say Akawasia, Akonya wetal, to accord in creation. Also in air carry here, or teacher, Kemiri, Koko, myself, one be where the Miri, Kakodregem, Yodukuna Boche, the ancient book. What am I saying? Now, whatever you decide to walk in line with the light region, you will be attracted with the beings for the light region. If you are sowing evil, you will attract all the beings for the dark side. There is no two ways about that. Based on something that flows together. I know how to live. I want you and I want it. I know how to Ondo Kagu. Ikunna eboru ho koba abondi inyoma ikunne gbolu ha nneku okwesiokwu o nwere ndị a na-akpọ ndị ụrụ agwụ the spoilers. Yes, those spoilers a na-eburu ha abụ nwoke abụ nwanyị daizi ọkụkọ aka gbara ọfụ a na-ejide aka dị were aka ebe ka ị ga-eji were ya mma na afere etụsachara ha ndị ụrụ agwụ n'azụ agwụ ka na-alụ agwụ n'azụ ya. Especially how about hapụ ọka ahụ ticha iwere aka ebe tụrụ ya wee tụgara ndị ụlọ agwọ kwa eziokwu. That the spoilers inye ha ihe ka ha chalụ gị n'ụzọ. Ka ngwa gị in creation, there is nothing you can do about them. Enwere ndị bụ spoilers. Etu esi bịakwa n'ụwa now. Etu esi wee nwee okay abịa na the science ha agwa na-enwe ndị the melancholy the sanguine and this and that. Any now characteristics. Etu ahụ ọ dị na mmụọ. Enwere ndị wee sị ka akụwasịa. When they were the quiet, when they were the messenger, when they were the police, when they were the army. Aka echọrọ enwede gị. So you can never win the war by say ka akụwasịa because ebe mmadụ na-anwụ anwụ ike na mmụọ adị ama aka. The problem you are having that you have established so many war fronts. And believe in me, you can never win the war against the spirit. You can't. You know why? You are still in the world of the flesh. You need them. You need their assistance. Make sure you establish cordial relationship with them. You need them. Fire, Sherry, mama. Okumuro, die. As we speak now, as I'm speaking now, somebody is somewhere calling all the according to him evil spirit. How Morocco, now Jesus, fire, die by fire, Jesus, yeah, nothing that happened. I can tell you, I shout here somewhere now as we speak. But I can tell you, my brother, if you like heat, Maggie, nobody is going to die. No spirit is going to die. You know why? You may make noise. Oh, yeah, but I think I'll come at you. Come and see. Nande Pharisee. Now they make potu. Can we know you have? They make potu. You can never win the war against spirit by noise making. If you like, say no. Who does that? Who taught you that? That's my problem. Kerebi Sikotia, Naguma can command the spirit to die. Who does that? All the possible.
kụrụ onye gwara gị na ọ dị possible ebe ka ị mụtara nke a? I don't understand who does that. Kedu ka ebe isi wee mụta na ọ dị possible na mmadụ nwere ike isi spirit nwụọ ihe abụọ kpọ onye kpụ ya nọ ihe abụọ kpọ onye kpụ ya na ọ dị possible nwa ebe ifuru nke a mere ha kedu ebe isi mụta nke a? Kedu onye gwara gị na ebe ndị a Mezaya onye ihe na-akpọ isi n'ọchị gị na Jizọs ndị ụka ọbịa o nwere ebe o mere ya? Because you know that it can't work. It's not possible. Ekere ọrụ eke nwere natural law. There's respect. Ọ bụrụ na ụwa a na-eme kasị ofufe. Even in the spiritual realm, enwere orderliness, enwere process, enwere protocols. You must not cross the line. If not, you will be bulala again. Piawa aga as you can't cross the other lane. Kerebe Jesus marry. You go about 100,000. Just quote any place as in Jesus. Don't start quoting more. You know, Jesus will come. Yes. Nama for joy the walk and get a quote one boy. You not check while again, you are my bass on a Jesus spirit of 100,000. May you again. Ihomel. Bon. Ihomelu peace. Ihomelu peace. You can only ask them, no, ya unuji. No, there is no nyamba. Because in the Mebonia, in Nebonia, yeah, but with them. It was a cargo as you all more before Hapo. It's all right to go. Come out. All over my age, don't push it now. Ever off-road or somebody or clean spirit. Where's your own corner? How was your harbor? Where? That is the harbor battalion. Now I take good charge of this person. Always say no one who is no nyamba. Ngwa kabo no ordinary Igbo we ya na Igbo nwe. Igbo nwe bụ no nwere ihe ị ga-eji wee nye wee gbara isi onye a. Always ha ngwa si n'ime ezi a pụta. N'ime onye a unu jipụta banye n'ime igwe ezi. Akwụkwọ ndị ụka ọbịa wee sị ha wee nukọrọ wee banye n'ime igwe ezi. Wee sị imirikite ezi niile anwa nọ ebe anwa. Ha niile wee nukọrọ wee banye na mmiri wee gbawuo ha wee nwụsị ya. Am I making sense? Yes. Mmiri wee gbawusi ha nchere ha wee nwụọ. Iwe ihe o mere o nwe ka ọ gbara aja in order to save that particular person dị ezinụlọ ya mkpa. O wee were ezi ndị a wee chụọ aja na mmiri ka o wee were onwe ya. Ị ghọtara ya? Anyị nwere arụ ọdịnala na onwe onye ya pụta ọ bụrụ onye ọgbanje ọ bụrụ onye ndị otu na-enye nsogbu njubese. Kedu ihe a ga-eme na nwamgbe eke ma ọ na nwamgbe orie dị ezinụlọ ya mkpa? Kedu ihe a ga-eme ka udo obi dị kachi dị mmadụ? Ụmụ mmụọ anyị gwuo ya ga-akpọ intercession. When we are in ụka ndị ụka ọbịa o nwere ha na-akpọ intercession group. Yes, intercession group a ga-ajụ mmụọ ajụjụ kedu ihe a ga-eme. Ejupụtazie ha iwe direct ya gị otu ndị prayer warrior. Mana ihe na-achịkọwara gị bụ anyị consult afọ asị gị welu nke a weta ego ayọrọ weta nzu weta edo weta nkwụ ọkụ weta nka weta ihe ọ na-eweta nka chụpụrụ anyị aja ka anyị hapụ onye a ka o nwere onwe ya. Onye abụ aja anyị na-awụ ụfọdụ anyị chụọ aja ndị ọgba nje enu a na gụpụ ma ọ chụọ nke ọgba nke ịghọtara ya. Ọdịnala Igbo amaka. Ọdịnala Igbo amaka mmadụ mma dị egwu. Ịchụpụrụ ha aja ha hapụ onye ha ji. O nwere ihe ị ga-enye mmadụ ịtago akpa trade by barter. O nwere ihe ị ga-enye mmadụ wee sị ya ngwa jide nka ka m megịrị ka jide nka ka udo obi dị. Onye ka anyị na-eme n'ọdịnala Igbo. Onye enwere onwe for life. Onye enwere onwe. Ọ bụrụ ihe ị ga-abịa ịnụwa ọgụ adị anụ ịta ya n'ọgụ. Ọ bụrụ ihe ị ga-abịa isi spirit die. Spirit can never die. You hear? Ka mmakwanụ gị ofu atụ ọzọ. Mgbe anyị na-study theology, anyị na-study ihe gbasara spirituality, and theology ihe gbasara ụka Rome. I now ask a question. One of the teachers then ask a question. Kedu ihe kpatara na ebe ọ bụ na ipentiri the picture na ekwensu dị so bad, na ekwensu bụ onye iro, na ekwensu bụ ka ụlọ eboro eji na aja? Kedu ihe kpatara na mgbe anwa ndị Katọlik ya afọ ebe ha kpụrụ
so-called Lucifer or Danana. As soon as a Michael, the Archangel sword for my warrior, give him as in all complete on the mission. He had the being about Diana, he was all over. Now the Lucifer go to Michael quotation was here. Remember, thou shalt not kill. No, that's why no Buddha. So you thou shalt not kill. Even to the word of spirit. You cannot destroy what you cannot create. You cannot destroy what is beyond you. Even in creation, you are not permitted to kill for just nothing. You can't do that. Who does that? It's not possible. So anyway, you are as a human being, you are not even permitted to kill what you cannot what you cannot create. So you are not permitted to kill. You are not even permitted to kill your fellow human being. That is spiritual. The same level. You can only kill an animal that is less than you. Yes, if it's for the betterment of you, but the spark of the spirit. So you are higher. So you are permitted. But follow human spirit that is the same level with you, you are not permitted. Talk more of the spiritual that is higher than you or an entity of power. You want to die. Who does that? So here na check one give that. The easy able to mebo Emalon no drop possible. Is spirit. Oh here na check one. I my argument. No human being. All the spirit now can go on by the local. I say better bad. Now mo there goes no kuma of Jesus. When I walk a haram I'm more joining the darkness in there, and consume and all you need. That's one consume by fire. Jesus, I see, amen. Niki kind of Jesus, I see the amen. And I walk a hard in the hand on us for 2 1. Now walk honey in a sick how come also Baha. Can't consume one Jesus. I see, I see, amen. I say no rock and I will rock, and no rock and I will rock. Why causing this harmony everywhere? Believe in me, anything I come. Obo na can only more. No can come and guzo since you are well not water for decades. Now see how you have consumed by fire everybody in the hand all over the world have consumed over the hand I can tell you that the one when he gives one another cast now by get him I can work. Then what can you do the audacity? That what even your Jesus, your God, did not do. That nigga equal. Hey, who does that? Koronya kwelo na ye Jesus ga slot spirit nwo. Krebi si motia. Nigga emewe ho mewuro. E ma kwada ndi Igbo na ati si di ihe afro na ike nneru afia na ike mu na alo. E makwa ya. Unna emekwa alo. Kelo go si dey odi yebu spirit, you me mortal. It's not possible. Then if it's not possible, why wasting your time? He can make it. What you can only do with them, even Jesus said, "I do the idol." See, what in cases that you see that he cannot win the war. Even the Bible in there task or so no man's here. Then na many who don't task some money got number 1 or no got going to importance. He cannot win the war. What we can do is settle. Oh no, you know about us, Ojenga, Emaro. So you always know how to balance everything in creation. So you want to choro, each other in this world. Make sure they align yourself with all the elements and the entities of powers. They are in charge here. They're blessed. They punish whoever that dares them. So we don't start what I call restitution. To start reparation, what you have done. You may go apology or you may. For that reason. That's why Haji Bayer go benefit. He cannot hear pray and
that is supporting film. The reaction pịawaazụ ga-ebido ụmụrụ ndị mma na emebido kụrọbụọ biznes a na-ekwu ụmụ ha na-akwụsị gị na mmụọ na-ama aka they lose nothing. Mgbe anyị na-agụ akwụkwọ ndị ụka ọbịa o nwere ebe kwuru na agba ochie si that righteousness exalt a nation, sin is a reproach. Na mgbe ọwụna mmejọrọ Chukwu okike ga-anwụ. It doesn't care. It can turn a whole nation into misery. O nwere ihe ọ adịrị ya. A sịkwa adị na mmadụ niile nụrụ ụwa jụ na ha ga-eto Chineke. It does not remove pain from otutu ya. Ọ bụ ihe ọ bụ. No permitting mmadụ to be here on earth out of obi ọmụ ya na-enwere ube. His mercy is too much. That's why he permitted us, we spirit child, to be here on earth to mature, so that we will be able to be conscious of who we are and be able to add our quota towards furthering creation. That is why, that is our mandate, and that is the mission he gave to us. And whether we do it for our own good, if we decide to not to do it, or I will lose. Chukwu bụ Chukwu adị ama ya aka ịma ya aka inwe showdown ịma ntangeli aka ịma the seers, the overseers, the caretakers are short all that. I mere ihe gaba n'iru inwe ajụjụ na nkụzi a send the message na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Get I bought the charge card IGB, Glow and Airtel. Are you able to call Airtel? Airtel airtime 09 87 21 25 08 16 34 82. I repeat 09 87 21 25 08 16 34 82. Let me call it for the last time. 09 87 21 25 08 16 34 82. Only for our fans. Don't copy it and send it to another person that is not my fan. Please allow the person to watch the video and copy it himself or herself. 32 for Glow, 32 38 36 34 14 46 52 1. I repeat 32 38 36 34 14 46 52 1. Let me call it for the last time. 32 38 36 34 14 46 52 1. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwu m okwu ngozi God for ebere n'isi ndị niile, my viewers all over the world, ndị niile nọ under the influence of my voice right now all over the globe, let them be blessed. Ndị niile na-agaghị ụzọ ma ọ bụ ndị niile na-eresi ebu mpịawa azụ maka ihi ọtọnọ and disharmony ha cosgoro in creation, I'm pleading on their behalf. Let their sins be forgiven. Let them be given second chance. Taa ha nụrụ onu a wee nwee ezi mkpebi maka ọdịmma ha. Asị m na ọ ga-adịrị ha mma. Asị m na ihe ọma ga-emere ha, na ha ga-abụ the head, na ha ma abụ the tail. Na ndị nọ n'obodo oyibo ndị na-ana mmadụ ga-eweta ihe ọma na mba ha nọ nata n'ụlọ na-akụrụ onye bara ya nụ. Asị m na ngọzi ga-abụ nke ha, na ndị na-achụ ha ga-ada. Na onye echeche ihe ọjọọ ya eme ha ma onwe ya, ife ọma ga-emela ha. Na-etu aka si wee gọọ n'ori